Igbo ndị ọma, ndewonu. Anyị abịakwana ọzọ n'ụbọchị nke taata. Ee, anyị bịara ka anyị kwuo ihe anyị na-ekwu na mbụ, ndọrọ ndọrọ ọchịchị. Anyị agaghị enwe isiokwu ọhụrụ. Anyị ga-ekwutopụ nke anyị malitere n'izu ụka gara aga, ya bụ maka ọchịchị onye kwuo uche ya. Mana o nwere ka anyị si wee kwuo ya n'izu gara aga, anyị wee tupu ya ebe a. Mana tata anyị ga-agba mbọ ka anyị kwutopụ ya, ka ọ ga-abụta izu na-abịa anyị amalite kwuwe isiokwu ọzọ. Ee, okwe ndọrọ ndọrọ ọchịchị nakwa uru ọ bara na ọtụtụ ihe ndị ọzọ anyị rụtụkwara aka na ka o si metụta nsonye nakwa gbatụkwa aka na akụkọ mgbe ochie ya, nke nwa bekee kpọrọ history. Si were nke ahụ ruru ha rụọ ọrụ, ị ga-afụ ihe ọ ga-amịta. Ọ mana ga-amịta. Iji gwa gị eziokwu, ọ bụrụ na e nyere ha ₦500,000, ha na-ekwukwa na o zughị, ma n'ime ₦500,000 ahụ, ndị isi ga-ekebiri. Ọ bụ eziokwu. Ya bụ na nke ọbụla rutere ha, ka ha jikere ya rụọ ọrụ ka anyị fụ. Mana o nwere ndị nwere ji ihe dịka ₦500,000 wee na-azụ nkịta na Ụmụ ha niile nọ mba ofesi, eje aga akwụkwọ ebe ahụ, ihe oruzie niile. Kpọta ndị achịkọta ekwe ọnụ, ha jee nụwara ha ọgụ ịchụpụta nchụta vootu, a ihe ndị na-egbusi ọzọ. ha, a na-egbusi ha Ka ncha. a hapụ okwu a, nwanne m nwoke. Eh, Ihe ọ dị mere mma. bụ ala anyị ga-adị mma ma Ọ ga-adị ma mma. anyị kwe.